Nekwonu nwoke ji maka side chicken ya wee na-eti nwunye ya ife. Ya bụ nwoke egorugokwanụ nsogbu n'aka ụmụ nwaanyị ọkwọ ma ụmụada ma ụmụ ọkpụ ma ebe nwunye ya na-eje nzukọ ma ndị fa na nwunye ya dị na mma ma ndị agbata obi fancha niile wee gbakọ aka wee gbakọnyọ wee sị na nwoke anụnwa na omego ka ọ ya eme na nke ikpeazụ a na fa ya ekwezi wee buru nwoke ada afọ ka onye ṅụrụ mmiri ụkwa hanye na wibelo wee kwara ya wee na-agba nwoke kwekwanụ na wibelo anụnwa a na-akwagharị ya na kọmuniti niile nwoke na-eti ọnwụ na ya akwa ya ọkwa o jee ka o binyite unu mana ụmụ nwaanyị niile unu na-afụ ebe a nwoke ọya akarịfa ofu onye ọ na-akarị ọha ofu onye siela ọha erisia mana ọha tielu ịmalicha nkwenye bụ ife nwoke jee ka o binye ebiefie aka sokwa ya ike n'elu ya bụ wibalo etinyere ya na ya bịakwanụ ka nke ọrụ unu ka nke a ti wee mee na-akọwa na nke anụnwa na-eme n'isi agụ kọmuniti nke dị n'Ebonyi steeti wee na-akọwa na nwoke unu fụrụ kịta anụnwa bụ Olatunde Olaniyi na ya bụ nwoke nwere side chicken na-etiri ya mgbu ọchụ na nwoke anụnwa nwere oyi nwaanyị ọzọ ya na ya na-ayị o wee were maka oyi ya nwaanyị ahụ oge ọbụla ọ na-eti nwunye ya na-akụ nwaanyị sepuretela nwanda bidoche ka danduka nke bụ na ọkụcha nwunye ya ịfụ nwunye ya n'ụzọ ihe amazikwa na nwunye nwoke anụnwa n'ọkụ katago nwaanyị ụmụ nwaanyị vileji a wee tị mba na ha gbakwa nwoke a nkịtị o were maka ọhụ dị n'ilo wee kụgbuo nwaanyị mụtarịa nwa na afa ama nkwekwa na afa ya ezukọ ka ejedo nwoke anụnwa aka na ntị ọkwa ya kafa gbakọnyere ebe a ifefa mere nwoke a odokwu otu odokwa ịbụọ amaghakwa m na nwoke anụnwa fụkwa side chicken ya ọzọ amaghakwa m na utu ya weka ya ekenyizikwa ekeni maka o cheta ife a ndị a mere ya utu ya ekenyizikwa ebe nwaanyị ọzọ nọ n'ilo nọ wee na-akọwa na nwoke unu na-afụ ebe a n'obi bụ olu oyibo na-aba na ya bụ nwoke bụ ndị a na-anya moto kedu ife unu mere spet ndị ọrụ moto ndị kwọkerịkwala nwaanyị Olatunde Olaniyi na nwoke a bụ ndị ọrụ moto ya ndị draiva na-anya moto anya bụ nwoke esigokwa olu oyibo aba wee natazie na vileji ya na kọmuniti ya na nwunye ya wee birizie oge ọbụla ọ na-akụ nwaanyị mmadụ ka ọ kụgbuo wee were maka side chicken wee na-akụ ya ka ọ kụgbuo nke bụ na ụmụ nwaanyị niile agbakọnyọ wee sị mba na nke a ya emezikwa eme na ifefa na-eme nwoke akịta anụnwa bụ kafa wee dọọ ụmụ nwoke ndị ọzọ aka na ntị na onye ọbụla ya anọkatakwa wee kụọ nwunye ya gbam na-abụghị na o nweghị ife nwunye mere maọbụ na nya ịma na ụfọdụ ụmụ nwoke nwunye ga akparịghị ya akọdịnto ifefa na-ekwu ebe a na nwunye nwoke ahụ akparị ya na ọ na-etiri ya nri na ọ na-emeri ife niile ọ na-emeri ya ka udo wee du n'ezinụlọ fa mana side chicken nwoke anụnwa nwere na-eme nwoke ọha afụ ụzọ afụ ezinụlọ ya ọfụ side chicken ya isi ya jụọ ya oyi ọfụzie nwunye ya ọdụka ọfụla agụ bịara ịtagbuye ọ na-echezi ka o buru ụzọ tagbuo onye bụ agụ ụmụ nwaanyị a wee tie mba na nwunye ya na-emeri ife niile na nwaanyị ahụ akparị ya na ọ na-etiri ya nri o wee were maka side chicken na-akụ nwaanyị fa wee bịa na bịa ịbịa kpụrụ ya nwoke anụnwa wee jụ na ọma mpụta wee zoo n'ịmụ na ya wee were mmiri wee na-akwanye n'ịmụ na ebe ọ nọ kwagidie mmiri nwoke wee pụta wee kwara ya na wibelo na-agagharị wee na-agụrụ ya onye ejekwa naanị ikpu nwa ọgaranya ya bụ ife abụ okwu na obere ife enwere ebe ndị mwepụ na tagatị maka ndị nwe ihu akwụkwọ anụnwa ka fa ghara iche n'ọgụ na mgbe ka a na-anọ maka na ife a na-eme nwoke a adọrọ ya vava adọrọ nwoke vava witi afọ ya anụnwa dịka afọ mmiri ụkwa ama m ifeba ji wee hanye ya na abalị ụnụ ama ọnụ ya danya ụnụ alụ etu ụnụ kwa ya na abalị ọdụka ụnụ akwa akpatimenti na ụnụ aka hapụ ya ka o were ọkpa ya na-aga ka o mekwazide exercise n'onu onwe ike na-ekughe ọhọhọ akwalụ nwoke na-etikwa ọnwụ atụ ugu were ọkpa ụgbagba ọtị ya agbanwu ihe nwa aṅụrị ka eti wee kwalụ wee na-ete ule na-agagharị na kọmuniti niile na-agụrụ ya egwu ịfụkwa oyi nwaanyị ọzọ ama na utu ọka ya ekekwa eke okotorigba